mbugharị ka eji elewa mkpi mana ama m na ona amara na anyị abatago n'oge nzukọ kpọmkwem oge aha anyị na-eji asụsụ Igbo wee na-agbasa ozi n'ụzọ pụrụ iche. Ọ bụ oge a ka anyị batara ugbu a. Ana m asị nke onye chiri ya zelu. Abụ m Chiziani. Anyị ga-agbapụ ya ọsọ ozigbo wee kọọ n'ubi onye anyị bịara ka gị onwe gị n'ebe a wee soro wee na-atị ya ọnụ na-amara n'oge nzukọ ka anyị ji jiri asụsụ Igbo wee na-agbasa ozi n'ụzọ pụrụ iche. Nke mbụ na isiokwu anyị nke ụbọchị taa dịka obodo si dị n'ala anyị bụ Naịjirịa. Anyị ga-ewere ya wee gabazie. Ama m na ị mara na maka narị naira anọ maka narị nde naira anọ ka eji tụọ Maazị Metu Olisametu. Ọ bụ Maazị Olisametu bụ ọnụ na-ekwuburu ndị ya bụ na mgbasa ozi, onye mgbasa ozi ndị otu ndọrọndọrọ eji nchanwụ wee mara n'ụbọchị mkpụrụ ụbọchị ole na ole gara aga, mkpụrụ ụbọchị anọ gara aga ka a nọrọ n'Abuja wee tụọ ya nga maka mpụ na iri ego n'ụzọ na-ezighị ezi. Ego a na-ekwu maka ya bụ narị nde naira anọ. A tụọna ya nga afọ 39 mana ọ ga-ejikọta ya ọnụ ka esi gbakọsịa na ihe ndị ọzọ bụ na afọ 39 ọ ga-anọ ebe a, na ọ bụghị ha niile ka ọ ga-anọcha, na ọ ga-anọ sọsọ afọ 7 maka na ọ ga-agbakọta ọnụ. Ọ bụ onye ọkaiwu Okon Abang mara ya ikpe a dịka o si dị. Icheta na olu na ihe dịka afọ 2000 kemgbe afọ 2015 ka ebidoro jebe ije nwa amadi a jebe ije ikpe a na-eji ikpe elu n'oge ikpe n'ụlọ ikpe. Oge ụfọdụ Maazị Metu ada n'ọrịa a na-ebu ya na akwa ọrịa na-ebugharịsị ya na-aga ụlọ ikpe. Nke a ọ gakwara na atụkwara na ya igodo aka na-agbawọrọ ya ofe aka wafọ Igbo wee jee nga. Mana ajụjụ a na-ajụgasị bụ kemgbe a na-azọ mpụ na na-achụ mpụ na ndị na-eri ego a na Naịjirịa, kemgbe ọchịchị afọ a batara, ihe a na-eme ọ bụ ụzọ ziri ezi eji achụ mpụ? Omena ka mpụ na aghụghọ benata na Naịjirịa? Icheta na n'oge na-agara aga na mkpụrụ ụbọchị izuụka one na one maọbụ ọnwa one na ole na ole ka atụkwara Ọji Ụzọ Kalụ nga maka mpụ na ihe ndị ọzọ. Dareye atụrụ ya nga. Ọ bụ okwu a na ihe ndị ọzọ ka anyị ga na-ekwu n'ụbọchị nke taa. Ọzọ anyị ga na-ekwu maka ya taata bụ maka nchekwa n'ala Naịjirịa. Onye isi ndị ọchị obodo Igbo dị iche iche bụ ọchị obodo Ebonyi bụ Dave Umahi nọrọ n'Abuja wee kwụsịo na nke a na-asị ka meweta ndị nche ka ehibe ụlọ ọrụ maọbụ ndị nche ga na-echekwa ala Igbo ga-anọrọ onwe ha na-ahazi maka ala Igbo na aka ya adịghị ya, na ihe nke ya dị bụ nke obodo ga na
obodo na ndị uwe ojii ga-ahazi obodo ha na-echekwa onwe ha dịka ihe si ada na Naịjirịa ugbu a. Maka na ụfọdụ na-asị na ọ gara aka mma ma ọ bụ na ọ ka mma, ndị ọha na eze ekwuola, ndị ọzọ wee na-ekwu na ụdị nchekwa ga-abụ ịgba n'ala Igbo bụ ụdị nke ndị Yoruba mere. Ha mechaa kpọọ nke ha matụkwu, hazigasịa iwu ga na-achị ndị a ha ga-eji rụọ ọrụ na ana Yoruba niile gbaa gburugburu, kpọọ ya ofu afa, ọ bụrụ ofu ndị nchekwa ga na-echekwa ha. Na ọ bụ ụdị a kwesịrị onye bịa n'ọnụ na mpaghara obodo nke ya dịka ndị Igbo ewere ofu ụlọ ọrụ ndị iche ndị Igbo niile na-akwado ya, akpọ ụmụ Igbo ndị ma ihe gbasara nchekwa obodo a na-echekwa obodo. Na ọ bụ ụdị a ga-aka mma, na ọ bụghị nke ya ga-eji kpọkwa ndị mba ọzọ ma ọ bụ ndị uwe ojii a na-ahazi. Maka na ụfọdụ ndị uwe ojii si obo ọzọ na-abata na anaghị amasị ana, na ndị kwesịrị ịda na-echekwa obodo bụ ndị ma ana ọfụma. Ọbịa bụ ihe ụfọdụ na-ekwu, mana dịka aka na-achị Ebonyi, ọ sị na ụdị a n'uche nke ya na iwu akwadoro nke a, na ọ bụ ihe iwu kwadoro na Naịjirịa ka eso. O mechaa sụọ ya, ọ sị na ihe a kwadoro bụ steeti polisi. Ọ bụ m na nwafọ Igbo, ọ bụbụ ya bụ isi ndị ntorobịa gbaa gburugburu n'ime ọhaneze, ya bụ ndị ntorobịa ọhaneze, ọ bụbụ ya bụ isi ha. Ana m ekwu maka Chukwudi Anachuna. Chukwudi Anachuna ga-eso wee tinye ya ọnụ wee kọwala ka o si ghọta. Nke mbụ m ga-ajụ gị Chukwudi bụ ka ị nụrụ na atụrụ nwafọ Igbo ọzọ nga, ya bụ Olise Metu, tụọ ya nga afọ 39. A sị na ọ ga-anọkọta ya ọnụ, ọ nọkọtasịa ya ọnụ, ọ nọ ọsọsọ afọ 7 na nga, maka na a na-asị na o riri ego ruru 100 nde naira n'ụzọ na-ezighị ezi. Mana ajụjụ a na-ajụ bụ na o jeghị ma ihe a na-ewe ndị nyere ya ego a, na-ewe ndị nọ n'isi, ka ezi ka o si bụzili ya bụ onye atụrụ nga. Ụfọdụ wee sị na onye nyere ya ego na maka na-akpọgharịkwa ya na nke ya ka nọ n'ikpe. Nwanna, kedu ka isi fụ ma ọ bụ n'otu a ka esi tụọ Olise Metu nga? Igbo bụ Igbo, mma mmanụ. Nwanne m Chizi, mgbe m nọ na nwanne anyị nwoke Olise Metu na-ekpesighị ikpe gbasara eliri ego maka nke gbasara nyanwa bụ Olise Metu, wee maa anyị ikpe na ọ ga-eje nga arọ 39. Mana ọ ga-anọ afọ ekpukọta ya ọnụ wee na-agwazi anyị na ọ ga-anọ arọ 7. Arọ 7 abụrụkwa n'abalị 7 ma ọnwa 7, ọ arọ 7. Mana anyị na-enebe ya bụ ihe amalụ na onye ihe a na-akpọ corruption n'oyibo abụrụkwanụ ofu onye na-eme. A na-enwega ndị aka ha na-adị na ya bụ ihe a na-akpọ corruption, maka ọ ili ego n'ụzọ na-ekwesịrị ekwesị bụ corruption. Ị bịa n'ili ego n'ụzọ na-ekwesịrị ekwesị, ọ ndị dị iche iche bụ ndị nwee ike wee mee ya bụ ihe, maka ọ ga-esite na ndị wetala ego, ya bụ na ọ bụrụ sofuo ya, nye ndị enyela ego, nye ndị asị ngwa welu na ego a mee. Ekwesịghị ịnwe ikpe maka elie ego a na-akpọ afa, maka na ọ bụrụ sọ ya jee weta ya, ọ bụrụ nyanwa ma approve, ọ bụrụ nyanwa supervise ma gwasịa ndị sụlụ oyibo. Mana
ka anyị si wee fụzi ya ọsụ ya ka amago ka asịla anyị na amago ikpe na nka mgbe nke ndị ọzọ ekwu n'aka na-ekpe na ọ dị na EFCC dị na court. Mana ọ nwere ihe nchọ ka anyị lụtụ aka maka ndị be anyị na-asị atọba ụtọ si wepụ aghụghọ maka ebe enwega ndị sogalie ego a eche m na ọha ncha ka aka dị na-ekpe ka ikpe ha ọnụ asị gị nọ nke a ka ime nọ nke a ka gwa me nọ nke a ka gwa me esi otu ahụ wee na-eme onye ọbụla ewe malụ nke bụ nke ị na-anya n'ihe na-eme n'obodo anyị bụ Naịjirịa kịta ọ dị egwu ọ gbagwojuru onye ọbụla anya ka nwanne anyị nwoke Olisa nyanwa ka ọ dịkwa alụ maka asị na ndị Igbo na-ekwu okwu sị na oke soro ngwere ma mmiri ọkọcha ngwere ọ ga-akọchakwa oke. Amarọ m ịghọta okwu a maka na o solugo ndị mgbago ugwu wee mee ka ha si eme otu osogo ndị mgbago ugwu wee mee ka ha si eme mana efugo na olugo n'oge amabi ikpe na-amazi ụfọdụ ikpe ụfọdụ agba anyị na aka na-ekpe nke ha eche m na anyị niile bụ ofu Naịjirịa a sị anyị na anyị niile bụ ofu mana ịmagonu ka anyị si bụla ofunu onwe nke zozila ezo n'ime ihe niile a na-eme mana ofu ihe m ga-agwakwa gị ịma na ịnụfụ ka nsị gị na oke so ngwere ma mmiri na ọkọcha ngwere ọ ga-achọkwa oke maka na ihe na-adị mma n'ihe bụ ị na-eme ihe kwụba aka gị ọtọ ọ ga-abụ enwe ka esi wee kwube ndị gị na ha yi enwe n'ike malụ ụkwụ ma ọnụ ha ga-eji wee sị na ya kwere nka. Amara m ịghọta ihe nne maka na ndị Igbo na-asịkwa ọnụ na ụkpa bute obuka nkata bute obuka mana ọma mme na ya ma nkwu nke bụ eziokwu maka na nke bụ eziokwu bụ na mgbagi ya na mgbati ya na ọ bụrụ sọsọ Olisa ịghọta gị onye ọbụla riri ego na-ekwesịghị ekwesị ofu ihe ka anyị mere ihe a na-asọ nsọ a na-achụwa ya ofu ihe ka anyị na-ekwu nwanne m Chizi mana a na-eme emekọ onye ọnụ na ọ bụrụ ewelu asị ndị a ikpe nke ndị a dị iche emesịa ama ha ikpe ngwa ka nye gị ihe ọmụmaatụ onye nwanne anyị ọ osokwupụrụ nwanne anyị nwoke ndị South a na-akpọ Godswill Akpabio ọkwa anyị ma na ikpe ya ka dị na EFCC mgbe ọ nọ na PDP EFCC ọkịma na ikpe ya pụta ga-ekpebie na-ekpie ekpekatazie ya ihe anyị nụzi bụ na Akpabio eje London ya na onye isi ala fụsịa ọ nata ọzọ si anyị na ọbago APC otu ahụ ka isi wee nụdebezi ma na-ekpe ikpe ma da ekpe ikpe ruo tata mụ na gị nọ anyị anụkwazi ekpe ikpe Akpabio ekpekwazi ikpe Akpabio ọkwa ịchụ mpụ na aghụghọ ka a na-ekwu maka ya nke a bụ amụmaatụ ka nye gị then ị bịakwa na onye nke a na-akpọ Ahmed Bola Tinubu ọtụtụ ndị edego akwụkwọ degalụ EFCC na mpụ na aghụghọ dị iche iche o mee otu a ka ọ dị onye nke a na-akpọ Rotimi Chibuike Amaechi ọtụtụ ndị edego akwụkwọ degalụ EFCC maka ndị nwa amadi na-aba mana ruo kịta mụ na gị nọ anyị anụnụrọ ha wee jee kọtụ ya bụzịa na amarọ na ha ikpe nwanne m nwoke afọ a niile ịkpọchara dị ka sọsọ ndị ndịda nke a gosi na ọ dị ka sọsọ ndị ndịda na-eme mpụ a o gosi na ndị ugwu ndị be anyị na aka ha na-adịcha ọcha mba ọ nwere ka aka ha ga-esi dị ọcha maka agwabugo gị sị na ọ bụrụ ofu onye na-eme mpụ ọ nwekwa na onye ugwu anaghị ekpe ikpe mmadụ dịka Sambo Dasuki ọkwa mana a na-ekpe ikpe akpọchikwala ya mechazie akpọchilie emesịa ikpe ka nọkwa n'ụlọ ikpe na-egenụ ntị akpọchilie emesịa arapịa wee sị anyị na ikpe ka nọ n'ụlọ ikpe anyị na-ene n'anya ka amalụ ka ọ ga-esi jedebe ị na-asị na ndị be anyị n'ọsọ ịnụkwa maka gọvanọ ndị Kano
ganduje nke ya mesị nụ enene na onyonyo mana ewe iwu na-ekpuchi ndị na-achị obodo na-agaghị akpụpụ ha n'ụlọ ikpe na-abụghị na-achịzi agabara na m na iwu na-ekpuchi ndị na-achị obodo. Nwanne m nwoke Chizi nọrọ n'eze na-ege ntị ebe enwe ihe onyonyo na-egosi na mmadụ mee mpụ na aghụghọ. Onye bụ onye isi ala bụ Muhammadu Buhari wee kwado ka onye a na-ekwu na a na-enyozi omume enyo ka ọ ka na-achị obodo bụ Kano. Echem na onye isi ala ka asị onye a o nwere ihe ndị oyibo na-asị mmadụ step aside ka e wee nwee ike nwee ohere ikwu okwu gbasara gị ọfụma na-enwero ihe ndị iwu obodo enyere onye isi ala ike ka so ya wepụ ya ewu ụzọ eji ewepụ mmadụ ise n'ụlọ ikpe maọbụ na ndị mmadụ achọzi ndị omebe iwu eme usoro eji ewepụ ndị na-achị karịrị. Nwanne m Chizi ka anyị alụ ịgaba n'ihe ndị a mgbe ihe njisi ka anyị alụ ịgaba n'ihe ndị a emechakwa na ewebeghị n'ụlọ ikpe makwa ya ikpe tupu m bịaba ebe a n'ụbọchị taa ihe na-echu m ụla abụrọ asịkwa ndị na-eli ego Naịjirịa asịkwa ndị na-eli ego Naịjirịa asịrọ maka na ọ bụrụ ya bụ mkpa anyị kịta n'ala Igbo. Mkpa anyị kịta bụ ka anyị ga-esi nwee ike na-echekwaba ndụ na akụ na ụba ndị be anyị ma ndị nọ n'ala Igbo ma ndị nọ n'obodo ndị ọzọ dị na Naịjirịa. Mkpa anyị kịta bụ otu anyị ga-esi nwee ike na-echekwa ndụ na akụ na ụba. Akụkọ eli ego eliri ego nwanne m Chizi aka bụkwa aka eji emegharị ndị be anyị. Cheta na abụ m Chizi Ani ọ ga-adịrịrị ndị Igbo niile mma.